Ndị be anyị ekene m unu, ibe ọmụnụ nze m ọzọ ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ọ bụrụ na ọzọ uru agwụ chọọ ikwu okwu ma ọ bụrụ na o jighị ọfọ ya, ọ naghị ekwu ihe ọbụla. Ọ bụrụgodi ụra ka ọ na-arahụ, ọfọ ya ga-adịrịrị ya n'akụkụ, n'ihi na agadi nwaanyị hapụ ihe o ji ama mma, ugwu ya pụọ n'ala. Ndị maara ọzọ uru agwụ maara ya dịka eze zuru onwe ya. Ọ dịghị ihe ọbụla a na-achọ achọ n'ebe ọ nọ, maka agụwa eze ndị katara ahụ n'ọgwụ, ọ ga-eso na ndị mbụ a ga-akpa aha. Ha na-ekwukwa na ọfọ ahụ ọ na-eji n'aka mgbe ọbụla sokwa n'ike o nwere, maka ọ dịghị ihe ọbụla o ji ọfọ ahụ n'aka kwuo anaghị eme. Kama ihe ahụ emeghị o mee mmaji. Ọ bụrụgodi ọnụ ka o ji ọfọ ahụ n'aka wee bụọ mmadụ, kama ọnụ ahụ agaghị ere, o ree mmaji. Ihe onye na-eme ka eji ama ya. Ọzọ uru agwụ bụkwazi eze kwetara na-egbebere ugobere, nke si ibe ya ebela, nkụkwa ya n'ike. Ọ naghị etigbu mmadụ maka na ọ karịrị onye ahụ. Tupu o mee mmadụ ihe, ọ ga-ejidere onye ahụ ọfọ na ogu. Oge ha nọ na-aṅụ mmanya, na-akparịta nkata, na-achị ka ndị ọdịghị ihe ha chefuru n'ụwa, ka ndị nwunye atọ ọzọ uru agwụ butere Nzeka na ndị otu ya ụtara na ofe onugbu esiri nke ọma n'otu n'otu. Nzeka ha hapụrụ mmanya ha na-aṅụ, were iwe agụọ mere ha n'ụzọ na ike ọgwụgwụ, were dakpo nri ahụ wee mee ya ihe ọkụ na-eme ntị oke. Igbo kwuru okwu sị na uche na-abụ ekweghị onye ọrịa rie ihe o nwere. Ọ bụ eziokwu na ọnwụ ha so ibe ya na-eri ihe wetara, mana obi adịghị ya mma. Ụwa na-agbụ ya, ma o cheta na akpụ ya akpụ wee gaa ya bụ ije. Kama ihe kacha ewute ya bụ o cheta ihe enwere ike ime ya ma ọ naruo ala ukwu, ma ọ bụrụ na a gbara kpọpụta aha ya na o soro wee gbuo ọha hụrụ. Ọ nọkata, o chee n'uche ya na ọ maghịzi ma Nwaọhịa na Okechi ha ka nọ ndụ ka ha nwụọla. Ọ bụrụkwa nna ha nọ ndụ, ụdịrị ahụhụ a ga na-enye ha. Nke a bụ ihe ndị na-echegasị ya.